nwa onye Igbo, gị nwa bụ nwa onye Igbo, gekwa m ntị n'ọnụ. Mbọsị ọ na ikpebiri n'obi gị na ịchọghị ibido mewe ọdịnala, mewe omenala Igbo, o nwere ihe ndị ị kwesịrị ịma. Nke mbụ, ị ga-ama na mbido ọdịnala abụrụ na be dibịa. Mbido ọdịnala abụrụ ịkwakọrọ ngwongwo je na-awe na mmiri. Mbido ọdịnala abụrụ ịgwọ ọgwụ na ike eke. Mbọsị ọ na ikpebiri na ịchọgo iso ụzọ nna nna gị fa, iso return to your roots, imewe omenala Igbo, ọdịnala Igbo, o nwere ihe ndị kwesịrị ịma. Na mbụ, ghọta na mmụọ ndị ahụ nọ na your root, all those your ancestral spirit forces, imere abandon for years, probably kemgbe nne mụrụ gị. Malụkwa na obi adọ ha mma n'ebe ị nọ. You have been disconnected from them for long. You have never identified or recognized them. Obi adọ ha mma n'ebe ị nọ. N'ihe kwesịrị ime mbụ na mbụ, bọsị ọ na ị decide na ị kagidoro ụka nnọọ wee decide ya na ịchọghị ibido mewe ọdịnala. Mbụ na mbụ, na be nna gị, maka na ya analụ n'isi, ebido ejekpa n'isi, ịkpa n'isi ka mma. Na obi be nna gị. That is where your journey of ọdịnala should begin. Ị na be nna gị ahụ, chọrọ akwa, asị m gịnị, chọrọ akwa ọkụkọ Igbo, chọrọ uriom ọkụkọ Igbo, chọrọ ọjị Igbo, chọrọ nkwụ ọkụ, nkwụ ike, nkwụ nna agba kaịkaị. First of all, zọdo ụkwụ na be nna gị ahụ, were akwa ahụ wee zo n'iru anyanwụ, were wee kpọkuo ndị nna nna gị fa, your ancestor, the spirit of your ancestors that you have abandoned, that you have never ever identified or recognized, or you didn't even know that they existed. You have been in the church firing them with Holy Ghost fire, rejecting them. You have been in the church praising and clapping for Chinwe Onye Ọcha. Now it is time for you to recognize your ancestors, the spirit and forces of your land. Wele akwa ahụ, ife akwa na-esignify n'ọdịnala Igbo bụ ize mmụọ iwe. Ka ebutu ofe iwe. This should be the first step. Iwele akwa ahụ iwe kpọkuo ofa. Isifa biko n'iji akwa wele ayọfa. Na fa gbaalụ gị n'ọnwata ka ebu. Na ịma ha, mana keta na ịmalụgo n'ichego ofe ilu. Wele akwa ahụ wee mee gịnị? Wee kpọkuo ofa. Zọdo ụkwụ na be nna gị agba na akpụkwụ. Iwele akwa ahụ wee kpọkucha afa wee kperu fe ile ọma. Gwa ha okwu, gwa ha n'iji akwa anụ wele akụjụ fe iwe n'ebe ị nọ, kpọọ afa gị. Ọ bụrụ na ikwucha, wele akwa ahụ jụchasịa alụ gị, nye n'isi gị ugboro ịnọ, pịa wee na be nna gị ahụ. Inyechara na n'isi gị, mma ya na ebe ahụ ị nọ, mana be nna gị ahụ ka dị akwawa. Ihe ahụ bụ reconnecting back to root ka nna agba gị ife. Imesịa ya, were uriom, data uriom iji, uriom ọkụkọ ahụ, were ya wee pịachasịa iwe mmụọ dị gị n'alụ, ụchụ mmụọ gbalụ gị site n'iwe. Ịghọta ihe na-ekwu? Were uriom ahụ, uriom ọkụkọ ahụ, iwere ose ọjị chasịa ya ahụ, iwe jide ya n'ụkwụ ya na-abụ, iwe kpọkwa ha nwanwụ dị iche, kpọkwa mmụọ niile a na be nna gị ji wee bili. Isifa na ọngụnwa bụ onye dị otu a, na iji uriom anụ a biko wee na-asịfa na ha wepụ aka ọjọọ ọbụla dị gị n'ahụ, aka iwe ọbụla dị gị n'arụ, iwe mmụọ ọbụla dị gị n'arụ, na ha were uriom a wee kopụ gị ya. Ihe ọbụla bụ ihe nkonko nke ijete n'ije ka ị na-ekpeluchi nwa onye ọcha,
ka ị na-ekperuchi ndị mba ọzọ na iji uriom anụ a were ewepụ ya n'arụ gị. Na bido tata wee gawa na ya amazi fana fa ya amalụ gị fanwa bụ ndị isi ebe nna gị. I were ya bụ uriom ahụ wee mee gịnị? I were ya pekasịa arụ gị, pekasịa arụ gị, bido n'isi wee gbada n'ụkwụ wee pekasịa arụ gị niile. I were ya nye n'isi gị ugboro ịnọ, ị gbajisịa ya ụkwụ, ị tụfuo ya n'ime ọfịa. Ịghọtakwa ihe m na-ekwu? Just tụfuo dị uriom n'ime ọfịa. Ọ bụrụ na imesịa nke a, were data ọjị iji just ofu mgbe ọjị, ofu ọjị like this ise oke. Were ọjị anụnwa wee kpọkụzie fanwa ndị ichie, were wee gwa ha okwu. Whether me nwoke me bụ nwaanyị, ị ga-eme ihe a na-ekwu, especially whereby you are from Christian family. Neither your father nor your mother, mother ya na-akọta akụkọ ihe gbasara ọdịnala. But now you have realized and you want to make amends. Were ọjị ahụ were wee kpọkuo ndị ichie, gwa ha okwu. Kpọkuo mmụọ niile, mmụọ niile emela na be nna gị ife. Ama na at that stage onweghọ nke ịma, onweghọ mmụọ ọbụla nọ na ya ịma maybe, mana at least ka ị na-akpọku ndị, ka ị na-akpọku mmụọ ndị ga na-akpọku chi gị. Kpọkuo chi gị, onye ụwa gị, chi gị. You need ma just chi mụnwa bụ kpọọ your name. Ndị ichie ebe nna m, with this time you have generalized them. Ndị ichie ebe nna m, it is not a must you know them by name. Ndị ichie, that is the general code for assessing them. Aja ana be nna m, aja ana is the mother earth. That aja ana kọbara ngwuru. Ịghọta ihe m na-ekwu? Aja ana be nna m. Mmụọ niile na-emela ana be nna m ife, you don't need to know them by name one by one. Mmụọ niile na-emela ana be nna m ife, mmụọ niile na-emela ana ikwu nne m ife, ikwu nne gị. Ọ bụrụ na ị ma village ikwu nne gị, kpọọ afa dị village. Isi fa nọ mfa na ị na-awarụ ha ọjị a. Mmụọ niile gị na afa yi wee bi ụwa. You must not necessarily know them one by name, because at that stage onwebụla ị ka witi bọrịbọ. Mmụọ niile mụ na afa yi wee bi ụwa. Use that code to generalize it. Mụ na afa yi wee bi ụwa. Mmụọ niile mụ na afa yi wee bi ụwa. Use it to connect with them all. With this language, you have covered both ma ndị otu go, ma ndị mmiri go, ma whatever, ma agwụ, ma kenekọ fancha niile. Kpọkukwuo ma agwụ be nna gị. Mmụọ ndị gbatara gị n'isi, ndị ịma ịkpọ ọfa, ndị ị na-amaghọ you generalize. Isifa nọ mfa ka ị na-awala ọjị a. N'iji ọjị anụ a welu establish ọgbụgba ndụ n'etiti gị na fa. Na bido tata wee gaba na ịmalụgo ofa, n'ichego ofe ilu na fa ekwena ka ifere mee gị na ndụ. Fa na-agbaziri gị, fa na-egbuweru gị ezi. Ịghọta ihe na-ekwu? Ọ bụrụ na ikwuchi anọ, ịmalụ that your problem. Because mostly, in most cases, ọ na-abụ problem na-esi from church achọpụta gị. Problem, financial problem, anụ ụdị. Ife na-eme ada aga. Ịghọta? Ịmalụ those your problem, present it to them with that ọjị. Ọ bụrụ na ikwucha, waa anya bụ ọjị. Waa anya bụ ọjị, waa ya, wụnye n'efere, were ofu ibe nke ya atachiri ndị ọzọ, wụsara fa n'ala ebe ahụ ka gị na ha nwee orikọ. Ihe a ya ọnọdụ the first orikọ gị na ha na-enwe. Ịchịrị nke fa wepụrụ fa, iwelu nke ị ga-ata, just ofu ibe ị ga-ata, ịchịrị ndị ọzọ wepụrụ fa n'ala dị ya. Iwelu mmanya ọkụ, ịgbarụkwa mmanya ọkụ, you pour libation. Ịgbara mmanya ọkụ, ịwepụrụ fa n'ala ebe ahụ, ịgbarụ nke gị ṅụọ. Nwanne imecha ife a, ị gachigha ebe ị nọ. Ị nọrụzie ebe ahụ, ị na-eme gịnị? Every day ka chi efu na n'igwe, ị na-akpọkufa, ị na-agọrụ ha ọfọ. At every 24 hours of the day, kabal fụ na ime kiri out a time
5 minutes 10 minutes to spend with them. Ife ọbụla ị nwere were wee chechi gị n'iru n'ọla gị na ha were wee kpọkuo fa wee gbafe okwu. Ọ bụrụ na nzu ka ị nwere iwelie, ọ bụrụ na ị nwere ọjị iwelie, ọ bụrụ na edo ka ị nwere iwelie, ọ bụrụ nkwụ ọkụ ka ị nwere iwelie wee mee na-eme. And agbara m ọnụ sị atọ even if you don't have any of this, wolu mmiri ya na-aṅụ aṅụ. The most important thing is that you, because the major thing mmụọ need n'ebe mmadụ bụ na bụ acknowledgement. Acknowledge the mmụọ na ọnụ ya, irrespective of ihe iji nazi wee mịa. Atọl wolu mmiri one of the powerful elements. Wolu mmiri na-aṅụ aṅụ. Ọ bụrụ na ikwuchi ya tasara ha nke ha nwa nke gị. Ekwusigo m about pouring libation with water. Go to my page and watch it. Ịkabadụ na-eme ihe every day. Those your problems na-eme gị ka ị na-agbagharị. Be presenting it to your chi, to those spirit forces ị na-akpọkọ. When you bido mewe ife, I give you 3 months. Just 3 months. Check ndụ gị ma aka ndụ gị ya dị. Don't make the mistake of beginning your ordinary journey in the chambers of Dibia. You will regret it. Asram gene. Do not make the mistake of ibido njem ọdịnala gị na be Dibia. When you ibido ana with Dibia, you can never end. Ị ga na-agbagharị na ka onye apịara ịza n'ụkwụ. Ị ga na-agbagharị ka mkpụrụ amụ. Every day ị ga na-meet new Dibias. And ka ị na-eme itifa ka ị ga na-agbaso fa. Gbaala m afa, nenere m ife, chekiere m ife. Nwanne, ebe ahụ ka ofufu gị bidoro. Ị ga-efu ofu nyụọ anya. The little money you have to be managing with, ị ga-waste ya. And you become more frustrated in life. You don't begin your ordinary journey in the chambers of Dibia. Si otu ansu egbe gị wee mee. And ya bụrụ na ị ma nnewu ụlọ, to do that first step, continue with daily ịga mgbe ọbụla ị nwere ike zọọ ụkwụ n'ala be nna gị. I mee that one nkwuru with akwa, with urium, and with ọjị na nkwụ. Before you travel home, if you are not traveling home soon, just continue with that daily ịga with anything you have. Nwanne uche ka mbiri gị maka onye nwere uche. Afa m bụ Chinonso ezi nwa na-edo. Aka ji ọfọ ogwuru udo n'Ifite. And I come for a total restoration of ọdịnala na omenala Igbo. Inweta ozi anyị aka pinye aka na share button. Nye aka wee tụsa ya ka ndị ọzọ nwetakwana ya. Ọ bụrụ na ị chọrọ isonyere ya na salaka anyị na-emewekwa nkwọ. Like nwanne echi bụ nkwọ. Anyị ga-eme salaka na obi ya. Salaka anyị na-ehunyelu ndị mmiri nakwa mmụọ ndị ọzọ. Ị gbatụọla m n'inbox 08032477868, my WhatsApp number. Do not call. Just drop message there. I'll respond to you. Chụba aja. Ife ga-adị mma. Daalụ.